Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi chụbụrụ na temple. Onye na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ marriage in Africa, interest and desire. Aka anyị ji wee bịa. Anyị wee na-ekwu from time immemorial na Africa na n'ụwa gbaa gburugburu na marriage is all about interest and desire. Bido from the ancient time. Enwere reason ọtụtụ ndị mmadụ ji aba na marriage dị iche iche, and that reason is for their own well-being. Mgbe gboo mmadụ na-anọkọta si ka o jee na be onye dị etu a Mr. Okeke na anyị bịara na be ka anyị bezela agbọ. O nwere ihe agbọ a na-eme. O nwere ike ọ bụrụ agbọ mma, o nwere ike ọ bụrụ agbọ nwere ogologo ndụ, o nwere ike ọ bụrụ agbọ na-esite ike ọrụ na-adị. Agbọ ọbụla na-ezu ori na-agba ama na-agwọ ọgwụ a na-esere ha eze. It's all about interest. Yes, etu a ka ọ dịbara gboo. Mgbe gboo ị nwere ike ezinụlọ dị etu a na ezinụlọ dị etu a bụ ndị enyi. Enwere ike because of that, that's to further that interest. Na nwaanyị a nwere ike isi, nwoke a nwere ike isi, nna anyị abịa na be ka anyị bịa nụrụ nwa nwaanyị ka relationship wee continue. Mgbe gboo ọ na-awa enwere ike pụta enwe wrestling na village square. The strongest man, many maidens will like the strongest man to marry them. You know why? Ha believe na nwoke ọbụla siri ike ọgbụgbọ aka ya akpatawo ihe ya na ezinụlọ ya riri. It's all about interest. Na agụwa na nwoke na-asachi ị na-echekizi onye desired so much. Ihe afụ dị nta ọnwụta dị nta asị a choose the most beautiful maiden. Even the prince will choose the most beautiful maiden. It's all about the desire and the interest. Obido from day one enweriri ihe na-atụ anya n'aka. Gịnị ka nwoke ji anụ nwaanyị? It's not ka o jee onye ya na-esi rie nri ya na-ekeep company ga-amụtari ọmụmụ. It's not about interest and desire. Now ihe ndị a bụ ihe anyị ga-ene anya n'ụbọchị tata. Then ihe ndị ọzọ, ihe ọbụla onye Igbo na-eme gbasara alụmdi na nwunye. Mgbe akwụkwọ otukwa ndị ya asị ụka ọbịa, ije na Baịbụl ị ga-afụ ebe Isaac oke nna ya si je nụtara Isaac, Abraham si je nụtara Isaac nwaanyị a na-akpọ Rebecca. Isaac afbọrọ Rebecca for the first time. Mana eme that connection bọsụ ọ bịara ewee si ya na ọnwa okorobịa Isaac ga-abụti gị, o wee si n'elu ịnyịnya ya wee rituo wee je wee kene ya nchi ọdị. Ha na-agha bro, so don't tell me about his love about love. Is in recent time na agbụrụ ọfụ a ka ndị mmadụ na-ekwu love. During the time of our fathers, this word love adrọ, because I believe na ife anya m afụ anya m ihe afụrụ n'anya. Ihe ndị a ka anyị ga-eneba anya tata bụ isiokwu anyị. Ka ị na-esonyela anyị na-emetụ aka na share button, na-eshia ya ka ibe gị wee nụ from the horse's mouth. Now before we dive into today's lecture, echefuna na anyị nọrọ ọnwa April, ọnwa October. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Na aja anyị na-achụ n'igwe maka na igwe bike. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị na-esonyela ya all over the world, the friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. Etu aka isi eme eti the last day of the month. Anyị jee na mmiri kpee ile ọma n'aha mmadụ dị. Bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebule mee sadaka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. So ọ bụrụ na ị chọrọ iso na ndị ya esonyela anyị na aja, ihe ga-eme ifoward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Then you make token donation to the account number. Chat him na WhatsApp 0805-7837672. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya n'ụbọchị taa na chi isoyela anyị. WhatsApp number again 0805-7837672. Na ya na screen gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Now let's dive into today's lecture. Ọmadị long, just pay attention. Gịnị ka anyị na-ekwu maka? Anyị na-ekwu okwu gbasara alụmdi na nwunye. Alụmdi na nwunye bụ nkwekọrịta dị n'etiti nwoke na nwaanyị ndị fụrụ onwe ha. Yes, wee kwuo na ha ga-anụ onwe ha. Nwata nwaanyị nwere ike egosi ya nwoke a n'ọkwụ na onye a bụ nwoke ya anụghị.
If you desire the guy, not the handsome, or you want to attract. However, this desire both working and one may diminish, may change from time to time. Overall desire you nwere mgbe ka na primary school, secondary school, ka ị ga-enwe mgbe age gbagotara ọ bụrụ na nwaanyị. By the time nwaanyị nọ na 18, 20, 25, o nwere do desire ịjụọ ihe ọ chọrọ onye ya arụ ya. Ọ sị na medical doctor, engineer, this and that, onye na-agbala Lamborghini importer nke ọkwa eziokwu. Mana ọ gbada to 30 something, obido mebe update, obido change be, nwere ike sị okay na anyway, ọ bụghị na nwoke ya neti ya anya ya likere. Okay. By the time ọ gbada 40, ọ chọbazi onye ọbụla ya aza afịa nchi ọ dị. So it's all about desire and interest. Now etu ndị Igbo si wee mee, etu ndị Igbo si wee mee, ọ na-abụ nwoke nwere reason ka nwere onwe mmadụ. Nna m bụ onye mechanic. Yes, ọ na-alụ trailers and 911 engine. So but no na ụnụ a anya na nna mụtara my mother, who happens to be a rich man then. On na-alụrụ ya moto. So over time, after my father somebody very honest. Now when my father now find out no nwere onwe ya nwaanyị or like o say nna na ya like onye no onwe ya nwaanyị. For that reason the man say okay, come, you are a good man. I know you don't have money, but because you are a good man, I will give my daughter out to you. Eto akosu eje. My father and my mother have brought onwe ha on their own. No. How about so busy ba? When see nwa m nekwa onye dị etu ọ chọrọ ịnụ gị. Ọ na-eme na ya makwanụ nka na-esi ejebe na ezigbo mmadụ na osi na ezigbo agbụrụ. Ifuna ka things me. Are they talking about love? No. Mana nke nwaanyị afụgokwu ya sị na na nwoke amakwa mma nwoke. Nchi ọ dị. Mana ọzọ na ọ mara ya character to character. Mana nne na ndị enye gị assurance si ejebe na osi na ezigbo agbụrụ na ọ ya emeghị ọfụma. Nke nwoke na onwe ya nwekwara ike ọmụkwa ihe ọfụkwa na nke nwaanyị na ọ maara ya mma. Then sikwa na ezigbo agbụrụ. Is desire is interest. Etu aka ọ dị. Even mgbe m megide wee sị my mother kere ihe gbasara alụmdi na nwunye gboo. Ọ sị na mgbe na ndị niile dere ude. That time they are not talking about money. But o nwere ihe eji ama onye nwere the potential of na ịnụọ ya na agụụ agụ na biya. Ọ sị na ọ bụrụ na ibu di ji amara gị na-akọta ugbo n'isiri ike ma ọ bụ na iwe eresịla amara gị asị onye siri ike ọkwụ aka ma ọ bụ na iwe dinta na iwu those things are equivalent to wealth nowadays. All those things ka ha na-consider. Then nwoke na onwe na-echuzi asị gị jewe agbụrụ gị jewe na agbụrụ ha na ha na-amụta ọmụmụ. It's all about interest. Ma ọ gị nye na agbụrụ a na-eze agbụrụ na-ezu ori agbụrụ nwere shortcomings a na-ezela ha. Ị na-afụ dị okwu a na-ekwu nna anyị na anyị bịara ka anyị zere agbụrụ na be gị. Okwu a na-ekwu ka ị bịa were something dị good lakịrị for your own side. It's all about desire and interest. So all these things ndị mmadụ na-ekwu agwara m ụnụ n'oge this word of okwu oyibo ji wee bịa oge ndị ọcha ji bịa dictionary wee bịa. So mana etu ndị mmadụ si akọwanya bụ ihe isiokwu na mmadụ na-abụ nwere ike ọ bụrụ na mfụta ka afụtara ụnụ. By the time ụnụ nọbaziere dịka di na nwunye enwebezie more things ị ga na-afụta n'ebe onye nke a ga-eme ka ị na-edesire the more. All desiring the person the more bụ ihe a ndị mmadụ n'okwu oyibo gbakwanụ nọ affection and the deep affection. Onye ka ndị akpọ love anyị na-ekwu okwu. So mgbe ha nụbatasi nwaanyị ma ọ bụ na-anụbata nwoke nụtara nwa nwaanyị ụnụ na-awa na-amụ onwe ụnụ. Mgbe ụnụ mụtara onwe ụnụ na-atọwa onwe ụnụ ụtọ ifukwuo more reason iji wee desire onye adịmọ. Onye ka a na-akpọkọ n'ihe a na-akpọ love. Mana the primary purpose of ịga is all about interest and desire. Mana ihe mụtaziri na-emezi n'ụwa kịta. Ifuru ihe na-afịọ na social media ntị ọ dịkwa. Ifuru ihe na-afịọ na ya. Ihe na-afịọ na ya bụ na allegedly na Regina Daniel na die na-eri nwoke na-enwe problem. Mana nke bụ eziokwu bụ na onwero this is marriage of two individuals from different backgrounds and different upbringing. Onwero marriage niile dị n'ụwa dị perfect. No marriage to what the perfect. Man, I don't want a formula. Because now the two individuals raising differently. The same way you raising differently. In fact, social media abroad every guy be the problem. They say I have to hear because what they have
I can tell you that missing West, 90% of people on social media they build fake life. If I actually careful, mafia, and all that data are not good. And based on the account the mother gave of Regina Daniel, now before, now the mother name may accuse no nya force the mother. She know, now mother now abuse of phone with her. We are one, you see now each other, and not fall go in love with the man for reason best known to her. When you can stop, and you have blessings. And I believe her account. Yes, you know, the Regina Daniel is a popular person then now no well the possible dog have Ned. Yes. So Ned no nkwalo anugo the one nwanyi senya na ebi. Oburu no one number 6 allegedly. But the third day that then that Ned no before being one nkwara interest well and desire that lady no. Maybe because of a figure amagora in the public domain as a celebrity, upcoming celebrity then. So I can tell you, now Ned Nwoko is the most popular senator in Nigeria as we speak now. I don't sure no molo only no in Nigeria, be it in Kebbi, be it in Sokoto, and no Ned Nwoko. But I can tell you without missing words, no more some senator, not a house, not a senate house. Man, I am Makaha. Man, I have been there maybe for more than 12 years as a senator. But we don't know their names. So, before I can tell you, as a man, Ned Nwoko Nwolo calculated tens offer. He made the lady. We decided maybe to give him more visibility. For me, I believe in Nonya because of the lady, Makadende wine on number. Come on, as a politician, only the visibility on ya again. And don't what are ya? Manaka, why you know where you can disagree with me, but the why you know where target for ego. Yes, the why you know when Kevin is on a very good day. What way aside, Regina Daniel will not marry Ned Nwoko. And Ned Nwoko understand very well that this lady is coming because of money. Okay, no girl. And when he had the girl like, since he married her on a kitty up. On a look fresher and fresher. In fact, up to him, a mother of 2. Now, in front of the man is spending on her. Near Rosie's life, one more child. And that man name will pray again before the video. And that I'm sure now we'll go the man is will benefit with her family. Man at the 10th day, and the man know where the smart man can target. Where the sign we had about pray, not agreement. Yes. And we encourage men of nowadays to always consider it. Once you are going for court marriage, consider signing that prayer, not agreement. You know why? The person who can come to your life and enjoy your money, but it's not there to make money. It's not to come to you and if the marriage lasts maybe a few years, you now say you want to take your property. No. What if the person is coming to enjoy is you and they are worth to enjoy, to follow you enjoy, not to cover poverty elevation in the sense that no you job opportunity to work the property now. Yes. So allegedly, what caused this problem is after signing the agreement years ago, maybe the woman have grown up, began to demand for shares, property, buying properties, cars, allegedly in her name. And the man said no. Yes. And a smart man, what a smart man will do, use the name of the children of that woman to give them property. But to give to the woman's name, no. Because the woman can leave you any day. And once she leaves you, then you're a loser. Therefore, use the children, the woman no more again, so that woman won't more forever. So woman have my interest. Your interest or just to enjoy your life, to have fun, enter Lamborghini, enter private jets, enjoy all the life in fullest. Nkebe is yoku na the man in the luxury life. Man nkebe is yoku no kwesịrị ịma na luxury life is for you to enjoy while it didn't last. But ọ bụrụ na ị na-confront in iwu na-aga property and it now snowball to violence and everything. I'm not supporting violence. Yes.
For me, I believe that when the thing is not working, two of them should go their separate ways. Yes, marriage is not do or die affair, and he who wear the shoe know where he pinches the most. Whenever it's no longer working, and for me, I believe that a woman is a home builder, is the mirror of the home. Keep arranging because ụmụ nwaanyị ha na-achịkọ achịkọ. Ụmụ nwoke bụ ezinụlọ but home front. Even in Genesis, ọ sị nwoke ji ekụta ihe ezinụlọ ga-eri ọga ga-ere akabata ihe. Nwaanyị ka ọ bụ ine anya domestically fụ ihe niile dị. So when the tension is much on the man might react. So understand. So no man will like to tolerate giving pressure. However, I believe in name with agreement here from day one. Let no one change that agreement at the middle of the post. So you can see now the marriage is all about interest and desire. Yes, and the maintain the one. Don't start at the middle of the game try to change it. Because once you start to change it, it become issues. And initially, this lady told us that enjoying, everything is okay, enjoying life. What now changed now? Anyway, it's all their own problem to sort. But what I can tell you based on experience is that marriage is all about interest and desire. So before you go in, know your interest, know what you desire, know why you want to go with this man. Can you see ever? In which you are just chat me on WhatsApp 0805 78 37672 or 0813 8243 871. 9 at screen gig of numbers in that board. Personally, if you ask me, I'm not supporting anybody. But why I said this is for all of us to learn and for us to know that those things have been in existence. That is how it is during the time of our fathers. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọdị ihe siri m ike. Ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May Chukwu nke Africa bless you all now and forevermore. Ka emesịa nke ọ dịkwa n'echi niile n'oge awa nke eziokwu. Udo dịrị unu.